Akwụkwọ nke Ezra, isi nke mbụ. Ma n'afọ mbụ nke Sairọs, bụ eze Pesia, ka okwu Jehova nke sitere n'ọnụ Jeremaịa mezuo. Jehova kpalitere ọnụ ọkụ nke Sairọs bụ eze Pesia, o wee kwusaa n'alaeze ya niile, dekwa ya n'akwụkwọ, sị: Sairọs bụ eze Pesia sịrị, Jehova bụ Chineke nke eluigwe enyewo m alaeze niile nke ụwa, bụ onye na-enye m iwu n'ebe Jerusalem nọ, onye na-enyekwa Juda ụlọ. Ọ dị n'etiti unu, n'etiti ndị ya niile, ka Chineke ya nọnyere ya, ka ọ gbagokwa Jerusalem nke dị na Juda, wee wuo ụlọ Jehova bụ Chineke Izrel nke dị na Jerusalem. Benjamin bụ ndị nchụaja na ndị Livayị bụ ndị niile Chineke kpaliri ime ka mmụọ ha rigo, wee bilie iwu ụlọ Jehova nke dị na Jerusalem. Ndị niile ndị nọ ha gburugburu wee were ihe ọlaọcha na ọlaedo na anụ ụlọ na ihe dị oke ọnụ ahịa mee ka aka ha dị ike, tinyere ihe niile e nyere n'afọ ọfụfọ bụ Sairọs bụ eze bụ nke ụlọ Jehova, wee si na Jerusalem pụta, o wee tinye n'ụlọ chi ya niile. Ma Sairọs bụ eze Pesia chịpụtara n'ala Mitredat, bụ onye nchekọba, wee gụọ ha nye Sheshbaza, bụ onyeisi Juda. Nke a bụ ọnụọgụgụ ha: ọgụ epekele ọlaedo na 10, na otu nnu ọkwa ọlaedo 2 na ọgụ 10, mma ọgụ na 9, ọkwa ọlaedo na 30, nnu ọkwa mwụsa ọlaedo na ọgụ 10 nke ụdị nke abụọ, na nnu arịa dị iche iche. Ihe niile nke ọlaedo na nke ọlaọcha dị nnu 5. Bụ Sheshbaza wetara ihe ndị a niile mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ si na Babilọn rigota Jerusalem. Isi nke abụọ. Ma ndị a bụ ụmụala ahụ ndị siri na ndọta n'agha, nke ndị e mere ka ha jee biri n'ala ọzọ rigo, ndị Nebukadneza bụ eze Babilọn mere ka ha jee biri na Babilọn. Ndị wee laghachi na Jerusalem na Juda bụ Relaya na Modekaya na Bilshan na Mispa na Bigvai na Rehum na Baana, onye ọbụla n'ime obodo ya, bụ ndị ha na Zerubabel na Jeshua na Nehemaya na Serata, bụ ndị isi n'ụmụ Izrel bịa. Ụmụ Parosh, nnu 5 na ọgụ 212. Ụmụ Shefataya, 372. Ụmụ Ara, nnu na ọgụ 75. Ụmụ Pahat-Moab, nke ụmụ Jeshua na Joab, nnu 5 na ọgụ 12. Ụmụ Elam, nnu 5 na ọgụ 214. Ụmụ Zatu, nnu 9 na ọgụ 25. Ụmụ Zakal, nnu na ọgụ 18. Ụmụ Bani, nnu na ọgụ 22. Ụmụ Bebai, nnu na ọgụ 13. Ụmụ Azgad, nnu 5 na ọgụ 12. Ụmụ Adonikam, nnu na ọgụ 66. Ụmụ Bigvai, nnu 12 na 16. Ụmụ Adin, nnu na ọgụ 214. Ụmụ Ata nke Hezekaya, ọgụ 418. Ụmụ Bezai, ọgụ 13. Ụmụ Jora, ọgụ 612. Ụmụ Hashum, ọgụ 13. Ụmụ Giba, ọgụ 415. Ụmụ Betlehem, ọgụ 63. Ndị ikom Netofa, ọgụ 216. Ndị ikom Anatot, ọgụ 68. Ụmụ Azmavet, ọgụ 22. Ụmụ Kiriatarim na Kefera na Beerọt, nnu na ọgụ 73. Ụmụ Rema na Geba, nnu na ọgụ 11. Ndị ikom
Mikmas, ọgụ 62, ndị ikom Betel na Ai, ọgụ 13, ụmụ Nebo, ọgụ 212, ụmụ Magbish, ọgụ 216, ụmụ Elam nke ọzọ, 5 na ọgụ 214, ụmụ Harim, ọgụ 15, ụmụ Hod, Hadid na Ono, nnụnụ ọgụ 65, ụmụ Jeriko, nnụnụ ọgụ 75, ụmụ Sna, nnụnụ 3 na ọgụ 16, ndị nchụaja ụmụ Jedaya nke ụlọ Jisọs, nnụnụ 2 na ọgụ 83, ụmụ Ima, nnụnụ 312, ụmụ Pashua, nnụnụ 5 na ọgụ 27, ụmụ Harim, nnụnụ 2 na ọgụ 77, ndị Livayị, ụmụ Jeshua na Kadmiel nke ụmụ Hodavaya, ọgụ 314, ndị ọbụ abụ, ụmụ Asaf, ọgụ 68, ụmụ ndị ọnụ ụzọ ámá, na ụmụ Shalom, na ụmụ Ata, na ụmụ Talmon, na ụmụ Akub, na ụmụ Hatita, na ụmụ Shobaya, ha niile ọgụ 619. Ndị ohu ụlọ ukwu ahụ, ụmụ Ziba, ụmụ Hasupia, ụmụ Tabot, ụmụ Keros, ụmụ Siaha, ụmụ Padon, ụmụ Lebana, ụmụ Hagaba, ụmụ Akub, ụmụ Hagab, ụmụ Shamlai, ụmụ Hanan, ụmụ Gidel, Ria, ụmụ Rezin, ndị ụmụ Nekoda, na ụmụ Gazam, na ụmụ Uza, na ụmụ Paska, na ụmụ Besaya, na ụmụ Asna, na ụmụ Meunim, na ụmụ Nefisim, na ụmụ Bakbuk, na ụmụ Hakufa, na ụmụ Sizera, na ụmụ Tema, na ụmụ Nezaya, na ụmụ Hatifa, ụmụ ndị ohu Solomọn, ụmụ Sotaya, na ụmụ Hasoferet, na ụmụ Peruda, ụmụ Jaala, na ụmụ Dakon, na ụmụ Gidel, ụmụ Sheftaya, ụmụ Hatil, ụmụ Pokeret Hazebaim, ụmụ Amis, na ụmụ ndị ikom Solomọn niile bụ ndị na-ejere ozi, bụ ndị ohu 3. Ụmụ ndị ikom Solomọn niile bụ ụmụ ndị ikom nke ụlọ ukwu Chineke, 92. Ndị a bụ ndị siri na Tel Mela, na Tel Hasha, na Kerub, na Adam, na Imea rigo, ma ha apụghị igosi ụlọ nna ha na ụmụ ha, ma ọ bụ Izrel ka ha bụ. Ụmụ Delayaya, na ụmụ Tobaya, na ụmụ Nekoda, nnụnụ ọgụ 12, sitere n'ụmụ ndị nchụaja, na ụmụ Habatak, na ụmụ Habatak lụrụ nwanyị sitere n'ụmụ ndị inyom Bazilai bụ onye Giled, e wee kpọọ ya n'aha ha. Ndị a chọrọ ọnọdụ ha n'etiti ndị e debara aha ha n'akwụkwọ n'usoro ọmụmụ, ma a chọtaghị ha. Ya mere, e were ha na ha erughị eru ma wepụ ha n'ọkwa nchụaja. Gọvanọ ahụ gwara ha na ha agaghị eri ihe ndị kasị nsọ ruo mgbe otu ọnụ ahịa dị $42,360, ma e wezụga onye nchụaja ha guzoro iji Urim na Tumim jee ozi. Ndị ohu mkpokọta ahụ niile na ohu ha ndị inyom, ndị dị 7 na ọgụ 67, ha nwekwara ọgụ ndị ikom 12, na ndị ọbụ abụ bụ ọgụ ndị ikom 45. Kamel ha dị nnụnụ ọgụ 15, ịnyịnya ibu ha ndị inyom 6, ịnyịnya ha dị nnụ na ọgụ 66. Mgbe ha bịara ụlọ Jehova nke dị na Jerusalem, e wepụtara obi ha maka ụlọ Chineke, idowe ya n'ọnọdụ ya. Ha tinyekwara dịka ike ha si dị n'ụlọ akụ nke ozi ahụ ọgụ nnu darik ọlaedo 2 na ọgụ 10,
na nnụnụ ọlaọcha 5 na ọgụ uwe ndị nchụaja na ndị Livayị na ụfọdụ n'ime ndị Izrel na ndị ọbụ abụ na ndị ọnụ ụzọ ámá na ndị ohu ụlọ ukwu wee biri n'obodo niile ha na Jerusalem niile n'obodo niile ha. Isi nke 3. Ma mgbe ọnwa nke 7 ruru, ụmụ Izrel wee nọ n'ụbọchị ahụ. Obodo ndị mmadụ gbakọtara dịka otu onye na Jerusalem. Joshua nwa Jozadak wee bilie, ya na ụmụnne ya bụ ndị nchụaja, na Zerubabel nwa Shealtiel na ụmụnne ya, wuo ebe ịchụ aja nke Chineke Izrel, chụọ aja nsure ọkụ n'elu ya, dịka e deworo ya n'akwụkwọ nsọ na iwu Mosis bụ onye nke Chineke. N'agbanyeghị egwu ha na-atụ n'ihi ndị bi n'ala ndị gbara ya gburugburu, ha guzoro ebe ịchụ aja n'elu ụkwụ ya. Ha wee suore Jehova aja nsure ọkụ n'elu ya, bụ aja nsure ọkụ ụtụtụ na anyasị. Ha wee mee emume ụlọ ntu dịka e deworo ya n'akwụkwọ nsọ. Ma emesịa, aja nsure ọkụ a na-esure mgbe dum, aja mbuli nke ọnwa ọhụrụ, nke emume niile nke Jehova nke edeworo nsọ, na nke onye ọbụla nke na-eweta afọ ofufo Jehova. Site n'ụbọchị mbụ nke ọnwa nke 7 ka ha malitere suo aja nsure ọkụ ịchụrụ Jehova, ma a katọghị ntọala ụlọ ukwu Jehova. Ha nyekwara ndị na-awa nkume na ndị ohu ọkwa nka ego. Ha nyekwara ndị Saịdọn na Taịa ihe oriri na ihe ọṅụṅụ na mmanụ, ka ha wetara osisi sida Lebanọn ruo oke osimiri ruo Jopa, dịka onyinye ịnata ihe ọma nke ha wetara site n'aka Sairọs bụ eze Pesia. Ma n'afọ nke 2 nke ha bịaruru ụlọ Chineke n'ebe ahụ Jerusalem, n'ọnwa nke 2, Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jozadak na ụmụnne ha fọdụrụ, bụ ndị nchụaja na ndị Livayị na ndị niile ndị si na Jerusalem emere ka ha jee biri n'ala ọzọ, wee malite ije ozi. Guzo ndị Livayị site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu ịbụ ndị isi n'ọrụ ụlọ Jehova. Joshua wee guzo, ya na ụmụ ya ndị ikom na ụmụnne ya, na Kadmiel na ụmụ ya ndị ikom, bụ ụmụ Juda, dịka ndị isi nke ndị na-eje ozi n'ụlọ Chineke, bụ ụmụ Henadad, na ụmụ ha ndị ikom na ụmụnne ha bụ ndị Livayị. Ma mgbe ndị na-ewu ụlọ tọrọ ntọala ụlọ ukwu Jehova, tinye ndị nchụaja n'uwe ha, chịrị opi, ha na ndị Livayị bụ ụmụ Asaf chịrị aja ito Jehova dịka okwu David bụ eze Izrel si dị. Ha wee tie mkpu n'etiti onwe ha n'ito na-ekele Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ebere ya dị n'ebe Izrel dị, n'ihi na ndị Izrel niile na-eti mkpu ruo mgbe ebighị ebi, n'ihi na a tọrọ ntọala ụlọ Jehova. A nụkwara mkpọtụ ha n'ebe dị anya. Akwụkwọ Ezra isi nke 4. Akwụkwọ Ezra isi nke 4. Ma ndị bi na Juda na Benjamin nụrụ na ụmụ ndị a dọrọ n'agha na-ewu ụlọ nsọ maka Jehova Chineke Izrel. Ha bịakwutere Zerubabel na ndị isi ezinụlọ wee sị ha, anyị ga-eso unu wuo ụlọ, n'ihi na anyị na-ahụ Jehova Chineke unu dịka unu si eme. Anyị na-achụkwara ya àjà kemgbe ụbọchị Esarhadon eze Asiria, onye duru anyị ebe a. Mgbe ahụ Zerubabel, Joshua na ndị isi Izrel ndị ọzọ gwara ha. Ya mere ndị bi na Juda mere ka obi dajụọ ha, ma nye ha nsogbu n'ịzụta ihe ha zụtara. Ha wee gọrọ ndị ndụmọdụ megide ha iji gbochie ha. N'oge niile Sarius eze Peshia na ruo ọchịchị Daraiọs eze Peshia, n'oge ọchịchị Ahasuerọs na mbido ọchịchị ya, ha dere ebubo megide ndị bi na Juda na Jerusalem. N'oge Atashashet, Mitreda, Tabel na ndị enyi ya ndị ọzọ degara Atashashet eze Peshia akwụkwọ ozi n'oge udo.
ndị Siria dere ya. Ihe ndị e kwuru dịkwa n'asụsụ ndị Siria na Rehum. Charles na Shimshai, odeakwụkwọ, dere akwụkwọ ozi eze megide Jerusalem. Artasashit n'ụzọ dị otu a. Ha dere Rehum onyeisi ọchịchị, Shimshai odeakwụkwọ, na ndị enyi ha Dinal, Afsakal, Gal-Bape, Shushachal, Elmal na ndị ọzọ. Asnapa kpọbatara mba ọzọ ma mee ka ha biri n'ime ndị mmadụ bụ ndị ụgha Sameria na ndị ọzọ dị n'ofe osimiri na Chinet dị ukwuu. Nke a bụ Al-Shati, ndị ohu gị, ndị ikom nwere akwụkwọ ozi. Ha zigara ndị ikom gafere osimiri na Chinet na-ekele unu. Ka eze mara na unu bịakwutere unu abịala Jerusalem, obodo nnupụisi na ajọ omume, ma zụta ma tọọ ntọala mgbidi ahụ ma wuo ntọala ya. Ka eze mara na ọ bụrụ na e wuo obodo a ma tinye ntọala mgbidi ya, ha agaghị enye ụtụ isi maọbụ ikike, ya bụ ị ga-egbochi ụtụ isi eze. Ugbu a, ebe ọ bụ na a kpọbatara anyị n'obi eze, ọ bụghị ise ka anyị ga-ahụ ihere eze. Ya mere, anyị zigara ka eze gosi anyị, ka anyị wee nyochaa akwụkwọ nke akụkọ ihe mere eme nke nna nna gị. Ị ga-ahụkwa n'akwụkwọ nke akụkọ ihe mere eme wee ghọta na obodo a bụ onye nnupụisi ma na-adịghị amasị ndị eze na ndị isi, nakwa ha emeela nnupụ isi n'oge gara aga, nke mere eji bibie obodo a. Ya mere, anyị na-agwa eze na ọ bụrụ na a zụta obodo a ma tinye ntọala mgbidi ya n'ụzọ dị otu a, akụkụ nke dị n'ofe osimiri agaghị abụ nke gị. Eze zigara Rehum onyeisi oche na Shimshai odeakwụkwọ na ndị enyi ha ndị ọzọ bụ ndị Sameria na ndị ọzọ bụ ndị ofe osimiri. Shelam na Chet agụọla akwụkwọ ozi izigara n'ihu ọha. M wee nye iwu, ha wee chọọ ma chọpụta na obodo a kemgbe oge ochie emegidewo ndị eze, enupụwokwa isi, etinyekwara nnupụ isi n'ebe ahụ. E nwekwara ndị eze dị ike n'ezi Jerusalem, bụ ndị chịrị n'ofe osimiri dum. A na-enyekwa ha ụtụ isi na ikike. Ugbu a, mee iwu ka ndị a kwụsị ịchị. Agaghị azụtakwa obodo ahụ ruo mgbe e nyere iwu ọzọ. Kpachara anya ka unu ghara ime nke a. Gịnị mere ọchịchị ga-eji gbasaa iji merụọ eze ahụ? Mgbe a gụrụ akwụkwọ ozi eze Artasashit n'ihu Rehum, odeakwụkwọ Shimshai na ndị enyi ha gara Jerusalem ngwa ngwa gaa n'ebe ndị Juu nọ ma mee ka ha kwụsị site n'ike n'ike. Mgbe ahụ, ọrụ nke ụlọ Jehova nke dị na Jerusalem kwụsịrị ma nọgide ruo n'afọ nke abụọ nke Darius eze Peshia. Akwụkwọ Ezra isi nke ise. Mgbe ahụ, Hagai onye amụma na Zekaraya onye amụma nwa Ido buru amụma nye ndị bi na Juda na Jerusalem n'aha Chineke Izrel. Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jozadak wee bilie wee malite iwu ụlọ Chineke na Jerusalem. Ndị amụma Chineke so ha, bụ ndị nyere ha aka. N'otu oge ahụ, Tatanai onye bụ onyeisi osimiri bịakwutere ha, Sheta-Boznai na ndị enyi ha, wee sị ha, onye nyere unu iwu ịzụta ụlọ a na ịtọ ntọala nke ndị a? Anyị wee sị ha n'ụzọ dị otu a, kedu aha ndị ikom zụtara ụlọ a? Ma anya Chineke ha dị n'ahụ ndị okenye Jehova bịakwutere Darius. Ma anya Chineke ha dị n'ahụ ndị okenye Jehova bịakwutere Darius, Lewis na ndị na-enweghị ike ime ka ha kwụsị ọrụ ruo mgbe ha ji akwụkwọ ozi zaghachi. Akwụkwọ ozi nke Tanai onyeisi ndị agha n'ofe osimiri, Sheta-Boznai na ndị enyi ha, Arfashekai ndị nọ n'ofe osimiri zigara eze Darius. Ha zigara ya akwụkwọ ozi nke edere nye eze Darius, udo zuru oke,
ka eze mara na anyị agaala n'ógbè Juda n'ụlọ Chineke ukwu ahụ, nke e ji nkume ukwu ruo. Ọkụ na-agbakwa n'ime mgbidi. A na-arụkwa ọrụ a ngwa ngwa ma na-aga nke ọma n'aka ha. Anyị wee jụọ ndị okenye ahụ sị ha, onye nyere unu iwu ịzụta ụlọ a ma tọọ ntọala mgbidi ndị a? Anyị rikwara maka aha ha, ka anyị wee kwado ha ma dee aha ndị ikom ahụ bụ ndị ndu ha. Ma ha zara otu a sị, anyị bụ ndị ohu Chineke nke eluigwe na ụwa. Anyị na-azụkwa ụlọ ahụ a zụtara n'oge ochie n'ọtụtụ afọ gara aga, nke otu eze ukwu nke Izrel wuru ma guzobe. Mgbe nna nna anyị ha kpasuru iwe nke Chineke nke eluigwe, o nyefere ha n'aka Nebukadneza eze Babel, onye Kaldea, onye bibiri ụlọ a ma dọta ndị mmadụ na Babel. Ma n'afọ mbụ nke Sairọs eze Babel, eze Sairọs mere iwu ịzụta ụlọ Chineke a, ihe ọlaedo na ọlaọcha sitere n'ụlọ Chineke, nke Nebukadneza kpọpụtara n'ụlọ nsọ dị na Jerusalem, ka o weta n'ụlọ nsọ dị na Babel. Eze Sairọs wepụrụ n'ụlọ nsọ dị na Babel wee nye otu Shebazza, aha ya bụ onye a họpụtara onyeisi. Ọ sịrị ya, kpọrọ arịa ndị a gaa tinye ha n'ụlọ nsọ dị na Jerusalem, ka e wuokwa ụlọ Chineke na ya. Shebazza n'onwe ya bịara ma tọọ ntọala ụlọ Chineke nke dị na Jerusalem. Site n'oge ahụ ruo ugbu a, azụtawo ya, mana ọ kabeghị. Ugbu a, ọ bụrụ na ọ dị eze mma, ka a chọọ n'ụlọ akụ ndị eze nke dị na Babel, ka a mara ma eze Sairọs nyere iwu ka e wuo ụlọ Chineke a na-eji eme ihe na Jerusalem, ka eze zigakwa echiche ya gbasara ya. Akwụkwọ Ezra isi nke 6. Eze Daraiọs wee nye iwu ka a chọọ ọba akwụkwọ akụ dị na Babel n'ime igbe na obi eze dị n'aka ndị Midia, ka a hụrụ otu akwụkwọ nke edere ihe ndị a dịka ncheta. N'afọ mbụ nke eze Sairọs, o mere iwu maka ụlọ Chineke dị na Jerusalem sị, ka e wuo ụlọ ahụ, ya bụ ebe a na-achụ àjà, ka e wuo mgbidi ya ọnụ, ka elu ya dị kubit 30 na obosara ya dị kubit 30, nke nnukwu nkume 3 na otu usoro osisi. A ga-akwụkwa ụgwọ ya n'ụlọ eze. Ọzọkwa, ka e weghachite ihe dị n'ụlọ Chineke nke ọlaedo na ọlaọcha nke Nebukadneza si n'ụlọ nsọ dị na Jerusalem bute na Babel, ma weta ha n'ụlọ nsọ dị na Jerusalem. N'ọnọdụ ya, tinyekwa ha n'ụlọ Chineke. Ya mere, Tatanaya onyeisi ndị agha n'ofe osimiri, na Sheta-Bozenaya na ndị enyi ha bụ Afasakaya, ndị nọ n'ofe osimiri dị anya site n'ebe ahụ, ka emechaa ọrụ nke ụlọ Chineke a, ka onyeisi ndị uwe ojii wee bụrụ onye na-achị achị, na ndị okenye nke ndị Liwi nwere ike ịzụta ụlọ Chineke a. N'ọnọdụ ya, enyela iwu ka eme iwu ndị a maka ịzụta ụlọ Chineke a, nke eze na-eme ka osimiri ahụ dịgide. A ga-emefu ya n'oge na-adịghị anya, nke bụ ụtụ karịrị mmadụ, ka ha wee nye ndị ikom a. Abalị agaghị akwụsị. Ihe ọbụla a na-enye ha kwa ụbọchị, site na mkpa, ka ọ bụrụ ehi ma ọ bụ ebule eze ma guzobe ya, ma n'ehihie ma ọ bụ mmanụ, dịka iwu Chineke nke eluigwe si dị, ma ọ bụ ọka ma ọ bụ nnu ma ọ bụ mmanya vaịn, ma ọ bụ iwu ndị nchụaja nọ na Jerusalem si dị, ka e wee ghara inwe mmejọ ọbụla, ka ha wee na-enye Chineke nke eluigwe ihe na-esi isi ụtọ, ma na-ekpe ekpere maka ndụ na maka ụmụ ya. M wee nye iwu na onye ọbụla ga-agbanwe ahịrịokwu a. A ga-ewepụ osisi niile n'ụlọ ya, a ga-akwụgidekwa ya n'ebe ahụ. A ga-emekwa ụlọ ya ka ọ bụrụ ebe a na-etinye ahịhịa maka ya. Chineke, onye mere nke ya n'ebe ahụ, ga-akpọ aha ya ka o biri n'ụwa. Ndị eze na ndị niile ga-eguzo aka ịgbanwe ma bibie ụlọ Chineke a dị na Jerusalem. Darius emeela ihe niile ka e mee ya ngwa ngwa. Tatanaya onyeisi ndị agha nke dị n'ofe osimiri, Sheta-Bozenaya na ndị enyi ha,
Dịka Darius nyere iwu si dị, mere ngwa ngwa, ndị okenye na ndị Liwi wee wuo ma mee nke ọma site n'amụma nke Hagai onye amụma na Zekaraya nwa Ido. Ha wee zụta ma wuchie ụlọ ahụ, dịka iwu Chineke nke Izrel si dị, site n'iwu nke Sarius, Darius na Artasasta eze Peshia. E wuchara ụlọ a n'ụbọchị iri na atọ nke ọnwa Ada, nke bụ afọ nke 60 nke ọchịchị eze Darius. Ụmụ Izrel, ndị nchụaja, ndị Livayị na ụmụ ndị ọzọ a dọrọ n'agha sonye n'ọṅụ nraranye nke ụlọ Chineke a. Ha wee chụọ àjà n'oge nraranye nke ụlọ Chineke a, 100 ehi, 200 ebule abụọ, 400 Izrel, dịka aha ndị nchụaja nọ n'ọnọdụ ha si dị, na ndị Livayị na ndị na-ejere Jerusalem ozi, dịka e dere ya n'akwụkwọ. Ụmụ ndị a dọrọ n'agha mere ememme ngabiga n'ụbọchị nke 4 nke ọnwa mbụ, n'ihi na ndị nchụaja na ndị Livayị mere onwe ha ka ha dị ọcha kpamkpam. Ha wee gbuo àjà ngabiga maka ụmụ ndị a dọrọ n'agha niile, maka ụmụnne ha na ndị nchụaja na maka onwe ha. Ụmụ Izrel ndị si n'ala ọzọ pụta tinyere ndị niile kewapụrụ onwe ha site n'ihe rụrụ arụ nke ndị mba ọzọ nọ n'ala ahụ iji hụ Onyenwe anyị Chineke nke Izrel riri nri. O wee mee ememme achịcha etinyere ihe ọṅụṅụ ruo ụbọchị 10 n'ọṅụ, n'ihi na Onyenwe anyị ṅụrịrị ọṅụ ma tụgharịa obi eze Asiria n'ebe ha nọ, ịgba ha ume ka ha rụọ ọrụ n'ụlọ Chineke, ya bụ n'ime Chineke nke Izrel. Akwụkwọ Ezra isi nke 7. Mgbe ihe ndị a gasịrị, n'ọchịchị Artaxerxes eze Peshia, e nwere Ezra nwa Seria, nwa Azariah, nwa Hikaya, nwa Amaria, nwa Azaria, nwa Shalum, nwa Zedọk, nwa Ahitub, nwa Meriot, nwa Zaria, nwa Finehas, nwa Elieza, nwa Buki, nwa Abishua, nwa Erọn onyeisi ndị nchụaja. Ezra si Babel bịa ma bụrụ ode akwụkwọ maara iwu Moses nke Jehova Chineke Izrel mere. Eze wee meere ya ihe niile ọ rịọrọ, dịka aka Jehova Chineke ya dị n'ahụ ya si dị. Akụkụ nke ndị Livayị, ndị ọbụ abụ, ndị nche ọnụ ụzọ ámá na ndị Netinim gara Jerusalem n'ime afọ 7 ahụ. Ụmụ Izrel ndị nchụaja, n'afọ nke 7 nke eze Artaxerxes, ọ bịarutere Jerusalem n'ọnwa nke 5, ya bụ n'afọ nke 10 nke eze. Ọ malitere ịpụ na Babel n'ụbọchị mbụ nke ọnwa mbụ. Jerusalem, dịka aka dị mma si dị, Chineke bịakwutere ya, nke dị n'ahụ ya, n'ihi na site n'ọnụ ụzọ ya, Ezra detara okwu Jehova, ime ya, na izi iwu na ụkpụrụ n'Izrel. Nke a bụ akwụkwọ ozi nke Ezra onye nchụaja na ode akwụkwọ, ya bụ onye dere akwụkwọ ozi nke eze Artaxerxes nyere gbasara okwu nke iwu na ụkpụrụ ya n'Izrel. Artaxerxes eze ndị ikwu ya nye Ezra onye nchụaja zuru oke na ode akwụkwọ nke iwu nke Chineke nke ndị Chenet. Enyewo m iwu na ndị a niile nọ n'alaeze m, ndị chọrọ ịga Jerusalem, ya na ndị Izrel, ndị nchụaja n'etiti ndị Livayị, ka ha lawa. Ya mere, eze na ndị ndụmọdụ ya zitere gị ka ị jụọ ese na Juda na Jerusalem, dịka iwu Chineke gị si dị, nke dị n'aka gị, na iweta ọlaọcha na ọlaedo nke eze na ụmụnne ya nyere Chineke Izrel, onye ebe obibi ya dị na Jena, ọlaọcha na ọlaedo ị ga-ahụ n'ogbe Babilọn niile, tinyere onyinye n'efu nke ndị mmadụ na ihe ndị nchụaja ji obi ụtọ nye ụlọ Chineke ha nke dị na Jerusalem, ka i wee buru ụzọ buru ehi, ebule, ụmụ atụrụ na ara ha na ihe ọṅụṅụ ha, ma chụọ ha n'àjà n'elu ebe ịchụ àjà nke ụlọ Chineke gị, nke dị na Jerusalem. Ihe ọ ga-amasị gị na ụmụnne gị ime n'ọlaọcha na ọlaedo ndị ọzọ, mee ya dịka uche Chineke gị si dị. Ihe ndị e nyere gị maka ije ozi nke ụlọ Chineke gị, nyefee ha n'ihu Chineke na Jerusalem. Ihe fọdụrụ nke a ga-achọ n'ụlọ Chineke gị,
nke ga-abara gị uru inye ka ị ga-enye site n'ụlọ akụ eze. Ndị na-echekwa ego eze karịrị ihe ọbụla Ezra, onye nchụàjà na ode akwụkwọ, ga-eme gị na-enweghị nchekwa ruo n'iwu Chineke nke eluigwe. Gaa rịọ 100 talenti nke tọpend, ruo 100 ọtụtụ ọka, ruo 100 bat mmanya, ruo 100 bat mmanya, ruo 100 ka ihe niile dị n'iwu, bat mmanụ na nnu na-edeghị ede, ka e mee iwu Chineke nke eluigwe ezigbo ekwere mee maka ụlọ Chineke nke eluigwe. Gịnị mere o ji ewe iwe megide eziokwu nke eze na ụmụ ya? Anyị ga-agbakwa unu akaebe na ọ dịghị onye n'ime ndị nchụàjà, ndị Levit, ndị ọbụ abụ, ndị nche ọnụ ụzọ ámá, ndị Netinim, maọbụ ndị ozi nke ụlọ Chineke a ga-ana ụtụ isi maọbụ ụtụ isi ọbụla. Ma gị onwe gị Ezra na ndị ga-ekpe ikpe ihe niile dị n'aka unu, na-eme ka ndị ikpe nọ n'ofe osimiri, ya bụ ndị niile maara okwu Chineke unu, ma kụziere ndị na-amaghị ya ihe. Ma onye ọbụla nke na-agaghị edebe iwu Chineke unu na iwu eze, ka e kpee ya ikpe n'egbughị oge, maọbụ site n'ọnwụ, maọbụ site na ịchụpụ ya, maọbụ site na ịnara ya ihe onwunwe, maọbụ site na mkpọrọ. Ka Jehova bụ Chineke nna anyị ha bụrụ onye a gọziri agọzi, onye tinyere ya n'obi eze ịchọ ụlọ Jehova nke dị na Jerusalem mma. O mekwara m ebere n'ihu eze na ndị ndụmọdụ ya na ndị isi eze niile dị ike. Obi dịkwa m ụtọ site n'aka Jehova bụ Chineke m, nke mere ka m nwee obi ike, nọnyere m, nwee kpọkọta ndị isi Izrel ka ha soro m bịa. Akwụkwọ Ezra isi nke 8. Ndị a bụ ndị isi nna ha n'usoro ọmụmụ nke ndị si Babel bịa. N'oge eze Atazasis, n'ime ụmụ Finhas, Gershom; n'ime ụmụ Etama, Daniel; n'ime ụmụ David, Hatush; n'ime ụmụ Shekania; n'ime ụmụ Ferosh, Zekaraya; ya na ọnụọgụgụ ndị ikom 154. N'ime ụmụ Pahat Moab, Eliona nwa Zariah, ya na 200 ndị ikom. N'ime ụmụ Shekania nwa Jahaziel, ya na 300 ndị ikom. N'ime ụmụ Adin, Ebed nwa Lonatan, ya na 50 ndị ikom. N'ime ụmụ mba ndị Elam, n'ime ụmụ Shaya nwa Atalia, ya na 70 ndị ikom. N'ime ụmụ Shefataya, Zebadaya nwa Michael, ya na 42 ndị ikom. N'ime ụmụ Joab, Obadaya nwa Jaya na 200 na ụmụ 80. Shelomit nwa Joshafat, ya na 160 na ndị ikom, tinyere 160 na ndị ikom. N'ime ụmụ Bebal, Zekaraya nwa Bebai, tinyere 120 na ndị ikom. N'ime ụmụ Azgad, Lohanan nwa Hakatan, tinyere 110 ndị ikom. N'ime ụmụ Adonakam, Kam onye ikpeazụ, ndị ahụ ha bụ Elifelet, Lehel na Shimaya, tinyere 110 ndị ikom. N'ime ụmụ Bigoi, Vitai na Zabod, tinyere 117 ndị ikom. Wee kpọkọta ha n'akụkụ osimiri nke na-aga Ahua. Anyị wee nọrọ ebe ahụ ruo ụbọchị 3, wee hụ ndị mmadụ na ndị nchụàjà. Ahụghịkwa m otu n'ime ụmụ Liu n'ebe ahụ. Ya mere ezigara m Elieza na Ariel na Shimaya na Elnatan na Larib na Natan na Zekaraya na Meshulam onyeisi, na Lorib na Eltana, ndị nwere obiọma. Wee nye ha iwu nye Ido onyeisi n'ọnọdụ Kasifia, gwakwa ha okwu ha ga-agwa Ido na ụmụnne ya, Netini n'ọnọdụ Kasifia, ka ha kpọbata ndị ozi nke ụlọ Chineke anyị. Ya mere site n'aka Chineke anyị dị mma nke nọ n'elu, ha kpọtara otu nwoke nwere ọgụgụ isi n'ime ụmụ Mahali, nwa Liu, nwa Izrel, na Sherebiel, na ụmụ ya na ụmụnne ya, ihe dịka mmadụ 30. Hashabai
na Lishai nke sitere n'ụmụ Merari, tinyere ụmụnne ya na ụmụ ha, 22 n'ime Netinim ndị David họpụtara, na n'ime ndị isi maka ozi nke Livayị, 220 Netinim niile a kpọrọ aha ha. N'ebe ahụ n'osimiri dị nsọ, Ahua kpọsara m n'ọbụbụ ọnụ iji weda onwe anyị n'ala n'ihu Chineke anyị, ma chọọ ụzọ ziri ezi n'aka ya, maka anyị na maka ụmụ anyị, na maka ihe onwunwe anyị niile. N'ihi na ihere mere m ịrịọ eze ka o nye unu ndị agha na ndị na-agba ịnyịnya iji nyere unu aka megide ndị iro n'ụzọ. N'ihi na anyị gwara eze okwu sị, aka Chineke anyị dị n'ahụ onye ọbụla na-ele ya anya ọma, mana ike ya na iwe ya dị n'ahụ onye ọbụla hapụrụ ya. Anyị wee buru ọnụ ma rịọ Chineke anyị maka nke a nụrụ olu ya. Mgbe ahụ m kewapụrụ mmadụ 2 n'ime ndị isi nchụaja, Sherebaya na Hashibaya na ụmụnne ha 10, tinyere ha. M wee tụọ ọlaọcha na ọlaedo na arịa ndị ahụ, ya bụ onyinye nke ụlọ Chineke anyị, nke eze na ndị ndụmọdụ ya na ndị isi ya na Izrel niile n'ebe ahụ, ma nye ha. M wee tụọ ha n'ọnụ ahịa ha aka 100 talenti ọlaọcha 650, na n'ime ihe ọlaọcha 100 talenti, na efere ọlaedo 22 nke eji ogidi na ọlaedo 100,000 dram, na arịa ọla 2 na-egbuke egbuke dị ezigbo mma, ma dịkwa oke ọnụ ahịa dịka ọlaedo. M wee sị ha, unu bụ ndị edoro nsọ nye Jehova. Arịa ndị ahụ dị nsọ. A na-enyekwa ọlaedo na ọlaọcha n'efu nye Jehova, Chineke nke nna nna unu. Chebe ha ma debe ha ruo mgbe unu tụrụ ha n'ihu ndị isi nchụaja, ndị Levit na ndị isi nke ndị nna Izrel na Jerusalem, n'ime ụlọ nke ụlọ Jehova. Ndị nchụaja na ndị Levit wee nata arọ nke ụrọ na ọlaedo na ihe ndị ahụ iji buga ha na Jerusalem n'ụlọ Chineke anyị. N'ụbọchị nke 12 nke ọnwa mbụ, anyị si n'osimiri Ahua pụọ ịga Jerusalem. Aka Chineke anyị dị n'ahụ anyị wee napụta anyị n'aka ndị iro anyị na ndị na-eche anyị n'ụzọ. Anyị bịarutere Jerusalem wee nọrọ ebe ahụ ụbọchị 3. N'ụbọchị nke 4, n'ụlọ Chineke anyị, a tụrụ ọlaọcha na mkpụrụ ego n'arịa ndị ahụ n'aka Meramot nwa Viria onye nchụaja, ya na Elieza nwa Finehas, ya na Lozabad nwa Leshua, na Noadaya nwa Binui onye Livayị. Site n'ọgụgụ na ịdị arọ nke ọbụla, e dekwara ịdị arọ niile n'otu oge ahụ. Ụmụ ndị a dọrọ n'agha sikwa na ndọta ahụ pụta wee chụọrọ Chineke nke Izrel àjà nsure ọkụ, ehi 2 maka Izrel dum, ebule 96, ụmụ atụrụ 72, na ewu maka mmehie. Ihe niile bụ àjà nsure ọkụ nye Jehova. Ha wee nye ndị isi eze na ndị isi ndị agha sitere n'ofe oke alaeze ahụ ọrụ eze. Ha kwalitere ndị mmadụ na ụlọ Chineke. Akwụkwọ Ezra isi nke 9. Mgbe e mechara ihe ndị a, ndị isi bịakwutere m na-asị, ndị Izrel, ndị nchụaja na ndị Livayị ekewapụbeghị onwe ha n'ebe ndị mba ọzọ nọ n'ihe arụ ha, ya bụ site n'aka ndị Kenan, ndị Het, ndị Perizat, ndị Zebus, ndị Amọn, ndị Moab, ndị Ijipt na ndị Amorat, n'ihi na ha lụrụ ụmụ nwanyị na ụmụ ha nwoke. Ha gwakọtara mkpụrụ nsọ na ndị ala ahụ. Aka ndị isi na ndị ọchịchị bụ ndị isi kpatara mmebi iwu a. Ma mgbe m nụrụ okwu ndị a, adọwara m uwe m na uwe m, dọwara isi m na afụ ọnụ m, guzoro n'ala na-enweghị ihere. Ihe niile na-atụ egwu okwu Chineke nke Izrel zukọtara n'ebe m nọ n'ihi mmebi iwu nke ndị a dọrọ n'agha. M wee guzoro n'ọnụ m ruo mgbe e mere àjà echi ya. Mgbe àjà ụtụtụ gasịrị, ebiliri m n'isi m, ebe m dọwara uwe m adaala n'ikpere m, ma gbatịa aka m nye Jehova Chineke m. M wee sị, Chineke m, ihere mere m, ihere na-emekwa m iweli anya m elu lee gị anya. Chineke m,
n'ihi ajọ omume anyị etoola n'isi anyị, ikpe ọmụma anyị etoola ruo eluigwe. Site n'oge nna anyị ha, anyị emeela nnukwu mmehie ruo taa. N'ihi mmehie anyị na ndị eze anyị na ndị nchụàjà, anyị enyefewe n'aka ndị eze nke mba ọzọ dị iche iche, n'okpuru mma agha, n'ịbụ ndị a dọrọ n'agha, na-enweghị ihere na mgbagwoju anya ihu. Dịka ọ dị taa, ugbu a ruo nwa oge, Jehova Chineke anyị enyela anyị amara ime ka ndị fọdụrụ gbapụ ma nye anyị ebe mgbaba n'ebe nsọ ya. Ebe a ka Chineke anyị wee mee ka anya anyị mara mma ma nye anyị ezumike n'ozi anyị. N'ihi na ọ bụ ezie na anyị bụ ndị ohu Chineke anyị ahapụghị anyị n'agbụ anyị, kama o gosiri ndị eze Peshia ebere, na-enye anyị ndụ, na-ewulite ụlọ Chineke anyị, na-arụzi ebe ya, ma na-ewu mgbidi na Juda na Jerusalem. Ma ugbu a, Chineke anyị, gịnị ka anyị ga-ekwu mgbe nke a gasịrị? N'ihi na anyị ahapụwo gị, ka ị nyere site n'aka ndị ohu gị, ndị amụma gị sị, ala ahụ ebe ị na-aga inweta bụ ala na-adịghị ọcha, n'ihi ihe rụrụ arụ nke ndị bi n'ala ahụ, ndị na-eme ihe arụ na ihe ọjọọ ha jupụtara ya site n'akụkụ ruo n'akụkụ. Ya mere, enyela ụmụ gị nwanyị nye ụmụ ha nwoke, alụkwala ụmụ ha nwanyị nye ụmụ gị nwoke, emesokwala udo na akụnụba ha ruo mgbe ebighị ebi, ka unu wee dị ike ma rie ihe onwunwe nke ala ahụ, ma nye ụmụ unu ruo mgbe ebighị ebi. Mgbe ihe niile dakwasịrị anyị n'ihi ihe ọjọọ anyị na maka nnukwu mmeju anya, ebe ọ bụ na gị onwe gị Chineke anyị egbochiwo anyị ka akụgbuo anyị n'ihi ajọ omume anyị, ma nye ha ihe mwute dị otu ahụ, anyị kwesịrị ịlaghachi n'imebi iwu gị ma soro ndị na-eme ihe arụ dị otu ahụ. Anyị kwesịrị ịlaghachi n'imebi iwu gị ma soro ndị na-eme ihe arụ dị otu ahụ akpakọrịta. Ị gaghị ewesa ha iwe ruo n'oke nke ibibi ha, ka e wee ghara inwe ndị fọdụrụ na ndị na-enweghị ihe fọdụrụ. Otu onye azọpụtara, Jehova Chineke Izrel, ị bụ onye ezi omume, n'ihi na egbochiwo anyị ịgba ọsọ. Dịka ọ dị taa, lee, anyị guzoro n'ihu gị n'ikpe ọmụma anyị. Ya mere, anyị enweghị ike iguzo n'ihu gị maka nke a. Akwụkwọ Ezra isi nke 10. Mgbe Ezra na-ekpe ekpere otu a, na-akwa akwa n'ime nkwupụta ma na-ada ada n'ihu ụlọ Chineke, igwe mmadụ buru ibu sitere na Izrel zukọtara n'ebe ọ nọ, bụ ndị ikom, ndị inyom na ụmụaka. Ndị mmadụ ahụ kwara akwa n'oke akwa. Shekanaya nwa Jehiel, otu n'ime ụmụ Elam, zara sị Ezra, anyị emebiwo Chineke anyị, a na-ewerewokwa ihe ndị dị iche iche sitere n'aka ndị ala ahụ. Mana ugbu a, e were olileanya n'Izrel ime nke a. Ya mere, ka anyị na Chineke anyị gbaa ndụ ịchụpụ ndị nwunye niile na ndị si n'ime ha, dịka ndụmọdụ Jehova si dị, na ndị na-atụ egwu iwu Chineke anyị, ka e meekwa ya dịka iwu si dị. Bilie, n'ihi na okwu a metụtara gị, anyị onwe anyị ga-anọnyekwara gị. Wee na obi ike meekwa ya. Ezra wee bilie mee ka ndị isi nchụàjà, ndị Livayị na Izrel niile ṅụọ iyi na ha ga-eme ihe dịka okwu a si dị. Otu ahụ ka ha ṅụrụ iyi. Ezra wee bilie n'ihu ụlọ Chineke, wee banye n'ime ụlọ Johanan nwa Eliashib. Ọ na-aga ebe ahụ mgbe niile, ma o righị nri ma ọ ṅụghịkwa mmiri, n'ihi na ọ na-eru uju n'ihi mmebi iwu nke ndị a dọrọ n'agha. Ha wee mee ka a kpọsa ozi n'ofe Juda na Jerusalem dum, nye ndị niile nọ n'agha ka ha zukọta na Jerusalem. Onye ọbụla nke na-apụtaghị n'ime ụbọchị 3, dịka ndụmọdụ nke ndị isi na ndị okenye si dị, ga-efunahụ ihe onwunwe ya niile ma kewapụ ya na ndị a dọrọ n'agha. Ndị Juda na Benjamin niile wee zukọta na Jerusalem n'ime ụbọchị 3. N'ụbọchị nke 20 nke ọnwa nke 9, ndị mmadụ niile wee nọdụ ala n'okporo ámá nke ụlọ Chineke, na-ama jijiji n'okwu a na n'iwe. Ezra onye nchụàjà wee sị ha, unu emeghị ihe ọjọọ,
unu lụtakwara ụmụ nwanyị mba ọzọ iji mee ka ikpe ọmụma nke Izrel bawanye. Ugbu a, keleenụ Jehova Chineke nke nna nna gị, mee uche ya, kewapụ onwe gị n'ebe ndị bi n'ala a na ndị nwunye mba ọzọ nọ. Nzukọ ahụ dum wee jiri olu dara ụda sị, anyị ga-eme otu a dịka okwu gị si dị. Ma ndị mmadụ dị n'ọnụ ọgụgụ, ihu igwe na-ezukọ, anyị enweghịkwa ike ịnọ n'ezi, ọ bụghịkwa ọrụ otu ụbọchị maọbụ abụọ, n'ihi na ọtụtụ n'ime anyị mehiere ihe n'ihe a. Ya mere ka ndị ọchịchị anyị bịa n'ihu ọha mmadụ ahụ dum, ka ndị niile lụrụ ụmụ nwaanyị mba ọzọ n'obodo anyị bịa n'oge a na-akpọ oku, ya na ndị okenye obodo ọbụla na ndị ikpe ya, ruo mgbe iwe dị ọkụ nke Chineke anyị nwere maka okwu a si n'ebe anyị nọ pụọ. Ruo mgbe iwe dị ọkụ nke Chineke anyị nwere maka okwu a si n'ebe anyị nọ pụọ. Jonatan nwa Asahel na Lehazai nwa Tikva so ya. Meshulam nwa Shabetai ndị Livai nyere ha aka. Ndị esi n'ime ndị a dọrọ n'agha mee otu a wee pụọ, ha na eze Ezra onye nchụaja na ndị ikom bụ ndị isi nna nke ezinụlọ nna ha n'aha ha wee nọdụ ala n'ụbọchị mbụ nke ọnwa 10 iji tụlee okwu ahụ. Ruo ụbọchị mbụ nke ọnwa mbụ, ha kwubiri okwu ahụ na ndị ikom niile lụrụ ndị inyom mba ọzọ. N'etiti ụmụ ndị nchụaja, a hụrụ ndị ikom lụrụ ndị inyom mba ọzọ, ya bụ ụmụ Leshua nwa Lozadak na ụmụnne ya, Masiel, Alaeza, Larib na Gedaliah. Ha wee kwe ka ehichapụ nwunye ha, ndị meghere ihe wee nye onyinye maka mmejọ ha. N'ime ụmụ Imea, Hanani na Zebadaya. N'ime ụmụ Harim, Masai, Eliel, Simaya, Lehiel na Vizia. N'ime ụmụ Pashual, Helonai, Masia, Ishmael, Netanel, Lozabad na Elasa. N'ime ndị Livai, Lozabad na Shima na Kelai, nke ahụ bụ Kelita na Petahia na Juda na Elieza. Nke ndị ọbụ abụ, Mesaya, Eliashib. Nke ndị ọnụ ụzọ ámá nke Shalom, Telemad nke Izrel. N'etiti ụmụ Parosh, Ramia, Lesia, Maịka na Maikija. Na nke Maluk na Miamin na Eleza na Benaya. Site n'ụmụ Elam, Matanaya na Zekaraya na Lehel na Abdi na Leremon na Elaija. N'ime ụmụ Zatu, Helonai na Elishib na Matanaya na Lerimot na Zibad na Aziza. Nke ụmụ Babai, Lohahana na Hananaya na Zebai na Atlai. N'ime ụmụ Bani, Meshulam na Maluk na Adai na Lashub na Shel na Leramot. N'ime ụmụ ndị ikom Pahat, Moab, Adna na Kelai na Benaya na Masai na Matanaya na Bezalel na Binui na Manas. N'ime ụmụ Harim, Elieza, Ishaya, Maikaya, Shimaya, Shimeon, Benjamin, Samaraya. Site n'ụmụ Hashum, Matnaya na Matata na Zabad na Elifelet na Leramaya na Manas na Shimaya. N'ime ụmụ Bani, Madaya, Amram na Vel, Benaya, Bedia, Kelu, Vania, Meramot, Eliashib, Matana na Lesa, Bani, Benue, Shimaya, Natan na Adaya, Meshabaya, Shimaya, Shalom na Amaraya. Nke bụ ụmụ Nebo, Lea na Matitaya na Zabad na Zibna na Ladua na Loa na Benaya. Ndị a niile lụrụ ndị inyom ala ọzọ. Ndị inyom nwere ụmụ nwekwara n'etiti ha.